Ọ sị na onye na-achụ àjà na-eti aka n'obi na-egosi ndị mmụọ ebe ndụ ebe ya ndụ dị. Ndụ ya dị. Ebe ndụ ya dị. Ee, Kenechukwu si Imo Steeti zite enu otogosi wee die. Ọ sị na onye na-aga ije na ọ na-adị mma onye gatụ ije ọgbatụkwa ọsọ, na-adị ama ama ihe ọsọ ememe. Onye gatụ ije na-agbata ọsọ, na-adị ama ama ihe ọsọ ememe. Okwu a dịkwa mkpa na onye ọbụla bi n'elu ụwa, maka na ụwa a na-adịcha otu esi wee chee ya. Akpụtachi. Ụwa sikwara ike. Akpụtachi bụ ịkpụta ụtụtụ, ịkpụta abalị, ịkpụkọta ya ọnụ n'ehihie. Iri ihe nke ụtụtụ, o n'ehihie isi okwu.